mmadụ n'ọkwụrụ ma onye mee nke ọma ebulie ya elu tie jide ka o ji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kenere Eze-Ana eze adịghị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị Odinana bụ eziokwu Odinana bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye malije ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye malije ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu ọnwa jaja ndị ụka erighị anyị fọndambaki ndị oche ya fọndambaki fọdụ esikala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa obodo ụka dịkwa mmanụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si n'ọma mme ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya ụtụtụ ọma na ụmụ Igbo anyị abịakwanụ n'oge ọdịnala Igbo n'oge awa nke eziokwu nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite na-anọ n'isi ya oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba n'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị bụ more you should know about Igbo spirituality and the deliberate allies against Igbo spirituality and the African religion at large. Maka ndị ọbụta bụ izi ha na-afụ m dịka nsi wee kwuo afọ ọzọ m wụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa akwụgwọ m isiokwu anyị mana bifo anyị gaa n'iru ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa ka na-aga n'iru. Yes, aja anyị na-achụ kwa ọnwa ka na-aga n'iru. Nke ọnwa Julaị a anyị ga-emechie na ngwụcha ọnwa Julaị. Nke ọnwa Ọgọst ga-ebido n'Ọgọst 1 wee ruo na ngwụcha Ọgọst. Ndị na-esonye bụ na aja amarịgo ka esi eme ihe mana maka gị bụ onye ọfụ ihe a bụ aja mbuli elu aja ịpụta ihe aja a na-achụ n'igwe achụcha ya aja a na-eje n'ọlta present ya prayer request to the entities of powers. Ụbọchị a ga-emechizie achụ aja dị iche iche mekwazie saraka maka gị bụ onye ọfụ iche isonye na ya ihe ị ga-eme wee forward ya 3 prayer request. Ime donation token to the account number. A chat is them na WhatsApp number. Forward your prayer request.
ka agwa gị other details I need from you in order to book you. Maka gị bụ onye ọfụ, send ya message na ị chọrọ isonye na anya bụ aja, ma ọ bụ ịkpọ akara ekwe a m chọrọ ịkpọ this phone number 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Send there na ọ bụrụ na ị chọrọ call for inquiry, ma ọ bụ na ị chọrọ ka agbaala gị afa, ma ọ bụ na ị chọrọ isonye na aja anyị na-achụ kwa ọnwa. Ya gazie. Ọkwa ọzọ dịzi mkpa bụ ọ bụrụ na ị nwere television stations mana ị chọrọ ide show our movies. Our movies is exclusively owned by Ugochi movie productions. Your chat ya. Nke ọzọ si bụ gbasa ozi gbasalụ television anyị bụ Eziokwu TV. Ị ga-enweta ya na under any free to air decoder ọbụla iji. Yes. Nke ọzọ si bụ gbasa ozi ị na-enweta anyị na our social media handles: YouTube, TikTok, Instagram, Facebook, ebe ọbụla gbasa ozi ọma anyị ji bịa. Ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa. One more request. I can now my fans all over the world to support my daughter Queen Desire in her quest to win the ongoing Film House Africa in Lagos. She is among the finalists. Anyhow you can support her by voting for her will be appreciated. Thank you. Kachukwu okike gozie gị ka ị na-eme nka. Then ka anyị gaba n'iru n'isiokwu anyị ji wee bịa. Isiokwu anyị ji bịa tata bụ ihe gbasalụ ihe niile ị kwesịrị ịma gbasalụ Igbo spirituality and Africa in general, and asịrị wee sigide ọdịnala Igbo na African spirituality. Lots of lies was told against Igbo and African spirituality, just in order to give African spirituality bad name. Anwụ na ngwọ na nkwụ na-abịa. Gịnị ka m na-achọ ịkọwa? Nke bụ eziokwu ka nkọwara gị ihe bụ ọdịnala Igbo. Ana m ekwu ya na-ekwusi ike. Ọdịnala Igbo dị nsọ. Ọdịnala Igbo bụ spiritual movement dị natural. Ọ mburupụta ụwa, nwa tụta otokwuru. That is why in Igbo spirituality, no man, dead or alive, that we claim to be the pioneer founder of Igbo spirituality. Yes. Igbo spirituality was ordinary. The natural laws given to man by God Almighty. Like I always say, the 10 commandments given to man was given to man by God Almighty from time immemorial. Mana ọ na-emekwa from time to time esikwa n'aka onye amụma agbụrụ ọbụla wee lụtakwala ha. Mana agbụrụ dị iche iche all over the world, especially ndị Igbo, anyị anaghị enwe documentation. We pass our information from mouth to mouth, site n'aka nna to nwa. Mana o nwere agbụrụ pụrụ iche agbụrụ ndị Israelites. They are too good in documenting their facts. That is why I had the document here mgbe African trained son of theirs called Moses. Echefuna na Moses bụ nwa agụtara n'akụkụ mmiri ọhịa omimi, okay ma. Moses bụ nwa princess Pharaoh bụ onye fụrụ ya n'akụkụ mmiri wee zụọ ya, o wee too, o jee akwụkwọ n'Africa, nweta amamihe n'Africa, mechaa wee sị ka ọ kpọrọ ụmụ nke ndị be ya na agwala gị na civilization started in Africa. The first mahadum was built in African soil. Ka bụ nkụzi n'ọrụ onwe ụbọchị ọzọ ma akụziri gị kpọkworo ya afịa. Mana ihe na-achịkọwala gị bụ na
o nwere asị dị iche iche asị wee sigide Afrịka. So Moses dịka onye ndu agbụrụ ya, yes, Chukwu okike kpekwara ihe ọ na-adị emebu from agbụrụ to agbụrụ wee lụtakwara ha na ọ bụrụ na ha chọrọ ịbụ ụmụ ya na ha debekwa iwu a akpọrọ 10 commandments. Agwara m gị na this 10 commandments has been since BC. The ancient commandment, this natural commandment, is older than Christianity. 10 commandments abụrụ iwu ndị ụka. Ọ dị n'okpukpere niile nọ n'ụwa dum. So Christianity cannot claim the ownership of 10 commandments because even Moses was never a Christian. So onye abụ iwu ọdịnala. Onye ọbụla amụrụ na agbụrụ ọbụla nọ n'elu ụwa dum, ọ bụrụ sọ ndị Igbo na-edebe iwu a bụ nwa Chineke. And ana m agwa gị na agbụrụ niile nọ n'elu ụwa na Chukwu okike na-aza ha ekpere mgbe ọbụla ha kpọkuru ya. Enwere Shintoism, enwere Hinduism, enwere so many ọdịnala religions. Ọ na ịmara na agbụrụ niile nwere okpere ha na-ekpeburu before ndị ụka ọbịa abịa. Especially in Africa, ka eriri anyị Africa rie anyị gwogwo, rie anyị front and back. Achọrọ ka ngwa too deep na nke a, mana ihe na-achịkọwala gị bụ na agbụrụ ọbụla na-efe Chineke in their own way, with their own pattern. But mana asị na mba niile na-asụ n'onu mana akwa ụkwara ọ bụrụ otu, ọ bụ ekwe eziokwu. Agbụrụ ọbụla na-efe Chineke, ihe dị mkpa abụrụ the pattern ha yuzu. Ihe dị mkpa bụ na analyze ya their pattern. Ịfụkwa na ọ bụ ofu Chukwu okike ahụ ka a na-efe. Kama a na-recognize ndị angelu nke Chukwu, ndị na-ejere Chukwu na mmadụ ozi, ndị anyị kpọrọ entities of powers, guardian angels and rest of them. I remember in the year 2003 when I visited India on research. I visited so many places. I myself, I followed them to their festival in the temple. Yes. So I took my time to understudy their way of worship. I understand that ha na-efe Chukwu okike nke pụrụ ime ihe niile in their own method of worship. Chukwu okike pụrụ ime ihe niile, ihe akpọrọ ya Bagwam. Etu anyị sikwa ya Chukwu okike pụrụ ime ihe niile na be anyị. However, ha nweziri ndị anjelu nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi. Ịkpọrọ ya ogwugwu, ịkpọrọ ya Amadioha, ịkpọrọ ya Udo. Ha niile bụ ndị anjelu nke Chukwu. Etu ndị ụka si wee kpọkwa nke ha principalities and powers, elders, ihe anọ dị ndụ, 9 choirs of angels, but the cherubim, seraphim, thrones, angels, they are all the same thing. Kama na ndị ọbụla na-aba n'onu be ha. N'onu Igbo akpọ Archangel Michael, n'onu Igbo ndị Igbo agwaghị na Amadioha. Ịghọtara ya? So gịnị ka m na-achịkọwa? Ihe m na-achịkọwala gị bụ na mba Chukwu okike na-aza agbụrụ ọbụla ekpere n'usoro ha ka mmadụ ga-atụ maka ndị na-eklemu n'ọsọ ha nwa bụ ndị na-aza n'aha Jizọs ga-enwe salvation. Ihe kpata nji nkụzi a, o nwere onye sendịrị meseji n'ụtụtụ a wee na WhatsApp wee na-asị m na ndị Igbo bụ mmụọ ọjọọ ka ha fere. Wee mụọ ya amụ si na ndị Igbo efere Chineke, wee na-amụ ya amụ wee chọpụta na ofu ya n'ime ndị eriri eri front and back. Ka m kọwala gị, ndị Igbo na agbụrụ dị iche iche fere Chukwu okike. Ịghọtara ya? Ndị China na ndị India ahụ ị na-ewe na ha anaghị efe Chineke, gaa gụọ akwụkwọ n'Ancient Book ọsị righteousness is sin is a reproach, righteousness exalts a nation. Today as we speak, the Chinese and the Indians is higher, fastest growing economy. God is blessing them. Ngozi niile si n'aka Chukwu abịa. Ihe na-eme ndị mmadụ aghọtara how things work. Onye ngozi gozie ewere otuto onye ekwensu. Ọ Chukwu okike na-agọzi mba, ya na-agọzi mmadụ. Ịghọtara ya? Mana ọ nwere ike in your own judgment, if you know na onye a na-eke ya mma na ekwesịrị ngọzi Chineke, onye gwara gị na-eke ya mma.
maka na ọ dị eme etu isi wee chọọ ka iji kele mmụọ na ịka ya mma. Kedu ihe m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ na agbụrụ niile ihe anwụ ị na-efe ilo n'ọnya na-eme na agbụrụ ndị ọcha ịkpọrọ testimoni. Ana m achọ ịgwa gị na ya bụ testimoni anwa na-emekwa na agbụrụ dị iche iche nkuru dị n'ala Igbo. Ndị ọcha alụrụ ụlọ, mmụọ gwara ha etu esi alụ ụlọ na mmadụ ya alụ ụlọ. N'ala Igbo ụmụ mmụọ ichukwu onwe gị ka ekọ ndị Igbo si gbara na-aga alụ ụlọ. Ọ mmụọ gwara ha ichukwu onwe gị onwe ụbọchị na-eme meditation na-asị kelu ka hawa 4 fathers thousands of years ka ha si marụ na this crops ahịfịa nri ya this vegetable na-aya eri nke eri, this one na-ama eri na nke awa ọgwụ, this one na onye rie ya ọnwụọ, this one. I began to think that these people our forefathers na ndị njelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma na-akụziri ha ihe niile ndị a. I began to think kedu onye gwara ha na etu a ga-esi rụọ ụlọ, kedu onye gwara ha na ụlọ ya enwe windo, kedu onye ga-agwara ha na ụlọ ya enwe ọnụ ụzọ, nwesị ụmụ ihe niile dị mkpa kasị nwee kichin ha. I began to ndị be anyị na-alụ ụlọ na-eme ihe ọma dị iche iche na-ebe create sayensị before ndị anyarị abịa. So ọ bụrụ ha binyere anyị uche etu ahụ ọ dịkwa na agbụrụ niile nọ n'elu ụwa. So na nkụ dị na mba na-ege na mba nne ndị njelu nke Chukwu nọ na agbụrụ dị iche iche a na-ezitere ha ndị ozi na-akụziri ha etu eme nke a na etu esi eme nke a n'aha Chukwu Okike. O nwere agbụrụ ga na-ele claim na ha had more spirit than others. Anyị niile bụ mma nke ndụ ka mma alụghị atụ. Mgbe ndị akọla ya akụkọ ihe merụ na ancient book na mgbe Israel mgbe ekewa Red Sea, ọ na-aha Jizọs ka eji kewa Red Sea. Okay, mgbe mana dalụ Chukwu Okike fidiri ụmụ ya, ọ na-aha Jizọs ka mana ji wee daa. Ana m achọ ịkọwara ụlọ ọrụ ebube na-adịbu from generation to generation even before ndị anyarị abịa, even before the advent of Christianity. Ị ghọtara ya? So unu claims na so many things. Agwakwara m wee sị gị modern technology, the Japanese, the Toyota, I love your cars, the Toyota of this world, ngozi niile na amara amamihe ha nwere ọ naghị Jizọs ga ji nweta ya. So let's stop these religions, ofu religion ide claim na ha ama ihe niile. Ndị agbụrụ a agbara Christianity na n'ugwu Hausa unu nyere ha brain. Ọ bụrụ Christianity without development n'ugwu Hausa. Okay, Christianity without development na some part of the world, in Indians, the Chinese, ebe Christianity abịara. Ka anyị kwụsị ime allocate so many things to the white. Let me tell you, this is strategic move. Ka ngwa gị ihe mere no. When the Europeans ha bidoro nwe nnukwu anụ ukwu, they invaded Africa out of jealousy. Have you asked yourself why Africa, the first son of God, is where highest mineral deposit? God loves Africa with the best weather. Out of jealousy, they invaded Africa, start taking what belongs to us, the gold, the everything, to develop their place. And connivance with some of our ignorant people. Because I can tell you, some of our elders then, out of their own greed and ignorance, they work hand in hand with the white. So what am I saying? These people, they don't love us one bit. If you think that they brought religion out of love for we the Africans, it's a lie. They brought religion in order to keep enslaving us. Let me tell you what happened. See, these people committed dastardly act against our people. You know that, yeah? Ihe amelowo kelo maka John for Liverpool, the founder of Liverpool. Onye nke butelo ụgbọ wee na-ebukọ ndị be anyị n'ụdị slave, is a slave trade master. Gịnị ka emechaa echie night by Queen. Ka echazie night emesịa o wee foundua St. John International. Ihe na-achịkọwala gị bụ na ihe niile a ha mere bụ in order to give us bad name. Mgbe ha na-abịa, they came with their second idea of enslaving us as missionaries. Or is it on record
The missionaries, did they tell them that this slave trade unu na-eme na-ego ụmụ be anyị na-ebuje na ebe ji ha eme n'ugbo roba ebe ha na-abịa egokọ ụmụ ha ndị be anyị agbata n'oru by fire by force na-agbuje ha teacher ha chel egogokwa the history of slave trade. Mgbe awa ha na-ele ndị be anyị na-eme mpụ a n'ụtọ na is it on record na their counterparts partners in crime ndị anyarị ha kpọwa ebe na ụdị missionary or the on record na ha nwa kikere against it kwuo ọ dị njọ? They will not say it because those businessmen that are the real financier of those their missionary partners. They work hand in hand. In fact, those missionaries even help them to enter into the inner part of Igbo land. And Odinana missionaries, so also that we go on the by no. The Bible was really a demand for the institution of this dastardly act. What am I saying? Ndaga buy we may be buy can go hammer. Mgbe gburu na ala Igbo enwere high moral value. Mana ọha nwabịa wee gwa ndị be anyị wee kọrọptọ ndị nna nna anyị ha nke ori nna gị na nna nke m eme ihe ha mere. Ha bịalụ wee bido mgbe gburu nwatakịrị adị asawo nna ya okwu. Nna ya enwere ike ikwu okwu confront nna gị direct. Adịghị eme ihe eme n'ala Igbo maka ọ bụrụ etu esi zụọ anyị. Anụmanụ na-akwanyere nna ya ugwu mana agbụrụ kịta na-ama nna ha aka ntị. Ị nwere idea? Agbụrụ kịta na-eti nna ha ihe. Agbụrụ kịta na-eme mpụ dị iche iche iji megide nna na ndị nne na nna ha mụrụ ha. O sugo n'ime isi aja na-emetụ mụ na gị mana ana m achọ ịgwa gị ndị plọtụrụ ya mgbe mbụ hụ idea not talk back at your father. Etu esizu ndị Igbo mana ihe ụnụ na-agbọ na ndị anyarị bịara ha bịara wee corrupt the whole system. They took away that high moral value by ịkụziri our fathers to disobey their own parents. No one in the name of religion. And what he happened? These people committed more evil, more harm than good. Let me tell you, because I took my time, even as my father when he was alive. Ihe basara ha. Ihe mere n'ọbụ mgbe anwa ha bịara these bụ ụzọ buto the so-called oziọma na eastern part of the country when the Portuguese they came bido jebe n'obi dị iche iche na-ekwu maka chi ha Jesus ndị ụka ọbịa. Our people rejected them by telling them that na anyị nwere ofufe anyị nwere usoro okpukperechi anyị na anyị nidiri ya. They failed woefully. They went back and they restarted gbanwee ọnọdụ etu ha si wee kwado bịazie with new plan ha ji wee bịa. New plan ha ji wee bịa bụ they drafted ndị British ndị akpọrọ CMS Church Missionary Society. All ha bụ ndị ịma today dịka ndị Anglican. They drafted more cunning person in the person of Ajay Crowther. They made him bishop and his team. Now the Roman people, all when they are RCM, Roman Catholic Mission, they came with Onyabolo, Bishop Ajay Crowther. It's not a whole trade here. Bishop Ajay Crowther, where you are as a British man, where you are with sensing here. In my strategy Hajibia this time around the bone. Hajimezi n'ime ogbe n'obi dị iche iche taa gwa nne na nna site n'ụmụ ụnụ ka ha marụ ka esi agụ ka ha marụ ka esi ede ka ha nwee ike na-anapụta ndị ọcha okwu. Ifụra strategy ha ji bịa ọ sound very nice na ndụ na ntị ndị nne na nna anyị mana ndị nne na nna anyị ama na ndị a jikọni wee bịa ime ihe ha mere. Ha wee mezie nne na nna anyị wee tutezi ụmụ ha ka esi marụ ka esi agụ ka esi ede. Ha dịzie werezie that Christian religion knowledge that's nkụzi gbasara Jizọs ndị ụka ọbịa ha ji wee bịa tikpuo ya n'ime school curriculum. Ebezie ka ịbịa gụọ akwụkwọ ka ị marụ ka esi agụ ka esi ede ejiri opportunity akụziere maka Jizọs ndị ụka ọbịa. Ifụra strategy ha ji bịa. I can tell you na CRK
ego maka Jesus na school has nothing to do with development. Chinese, they are not reading CRK in their school. Are they not doing wonderfully well? Are they not developing very fast technology-wise? The Indians, are they reading CRK in their schools? They are doing marvelously well. You got that? So CRK has nothing to do with spirituality. Instead of enslaving you to white man or concept. You got that? So introducing CRK, why na ha bịara openly has well n'ime schools club. If na ebe ha si bịa, nke bụ strategy nke bụ ha ji wee bịa, ha gaba n'ime ogbe n'ogbe na-agwa ndị nna anyị ha biko bịanụ ka anyị nye ụlọ ọgwụ ụkwụ mgbu na ụkwụ mgbu na ahụ mgbu. Ọnya mere ije fụ na the oldest schools enwere, ị ga-afụ na ndị missionary, ndị Catholic na ndị Anglican na ndị Methodist etc n'ọha nwee. Mgbe ha na-ewu skuul ha wukwu ụlọ ọgwụ, ọnya kpatara na oldest ụlọ ọgwụ ọbụla ị ga-afụ wute ya community is owned by ndị ụka aja, either Catholic or Anglican or Methodist. Ịghọtara ya? Ndị nna anyị ha si na ndị a jikwa obiọma wee bịa ahụ, ndị abịa na-eche maka ahụ mgbu anyị na ụkwụ mgbu anyị na ụkwụ mgbu anyị. Ndị nna anyị wee were obiọma niile, especially ndị Igbo, wee nabata ha asị ndị angels. Ndị be anyị wee werezie ana eweta anaghị esi ebe a ruo ụtọ nkọm asị ngwa were pịam ewe were ana. Ọnya kpatara Catholic na Anglican ji nwekwa ana niile ekuoru ha aka ana ha were ebe ọnwụ na ha chọrọ. Ịghọtara ya? Atọfụ obiọma ndị be anyị ji nabata ha, nabatazie ha ime ihe a ji wee kwụ ndị nna nna anyị ụgwọ. Ihe a meziri ọnwụ ma ụmụazị anyị ndị nna anyị ha jebeziri ụlọ akwụkwọ iru ebe anwa ọrụ ụbọchị o nwere ihe nna m kọrọ m nke nwe ha na-akpọ ụkwụ onye nkụzi. Mgbe a na-agwa gị na enwere ike ihe ọrụ Nnewi niile zonu enwere ike ọ bụrụ ofu ebe mfada dị ya a na-akpọ fada ketụl nọ na Nnewi. Mgbe ahụ ọ dịka St. John's Egbo nenụ abịazie mgbe anwa ezitezie onye nkụzi na oraifite. Then onye nkụzi ahụ nọrụzie na oraifite ebe emechazi kpọọ St. George's now. Onye nkụzi ahụ ife a gara eme from ndị enwe St. Mary's ịbịazie ụbọchị ahụ ọ na-akụziri gị nna gị na-eme agwụgbọ gị ga-ejekwa na omume ndị ọgọ mmụọ. Nna gị na-eri ji ga-ejekwa na omume ndị ọgọ mmụọ. Nna gị na-eme ihe gbasara ihe na ga-ejekwa na ga-erikwa n'ọkụkọ. Mgbe a na-emezi ihe ndị nne na nna anyị ha wee rụtụ n'ụzọ dịta wee kọrọptụ ndị nna anyị ha gwa nna nna anyị ha na ọ bụrụ na nna gị kpọọ gị bịa nyere ya aka mee nke a mee nke a gị si ya na ihe eme. Ịfụrụ ebe ha si wee kọrọptụ our fathers ba inupụrụ nna ha isi. Ọ ha nwa bụ ndị izi nkwurienụ. Mgbe a na-ajụzi ha wee sị anyị na nna gị sị gị mee ihe ọjọọ ga-eme na ọ bụrụ njọ. Ịfụrụ ebe ha si erụta m mgbe anyị nwa na-ejekwu dị katikizim a gwara anyị na nna gị dunye gị ihe ọjọọ adịrọ mma ga-eme na gịnị bụ ihe ọjọọ ahụ ha akatikulaiziri asị ihe ọjọọ den. Nna gị na-eme agwụ chi igbu ọkụkọ n'ime ife alụsị ga-eme na. Ịfụrụ ebe ha si wee kọrọpụta our fathers bidozie. O nwere ike nna gị nwere family altar ebe ọ na-anọ wee na-ekpe ekpere. Agwara m ụlọ na ngwuru ọbụla n'ala Igbo nwere family altar akpọrọ okwu a. Nna na-akpọzi Chijioke nwa m bịa ka anyị gọọ ọfọ godoro ana anyị ka na be anyị ghara ire ewu anyị n'ọkụ ma ọ ghara ijuwu anyị n'oyi. Ọ sị ya mba mma ejesịrọ nke eme ihe ọdọgọ mmụọ. Nwoke mmadụ kwugido ọ bụrụ na ọnwa ọ na-ekwu anụ na nwoke bichaa ndị nwoke anwụrụ. Chijioke onye eriri eri eje zapụsịa ihe niile anwa nna ya ji wee chekwa ngwuru na ụmụ mmụọ ndị njelu nke Chukwu ọtas nna ya wubelu. Jee kwatuo obi kwatuo ọta nna ya wubelu bụ ezigbo mmụọ. Jeje na-eje na-agbazi odibo n'ọta nwa onye ọcha na ụdị ụka. Ịma ọ na ndị ụka St. Paul, St. Anthony, St. Patrick Parish ihe niile abụọ ọta ewubesiri ewube. Ịmara na-afa nwa onye ọcha iwe werezie maka afa nwa onye ọcha wee lofuo nna nna nke gị na-ekerezi Chineke Shedrak, Mishak and Abednego mana ị na-ekere Chineke nke nna mụtalụ nna gị na nna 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 gị ha. Ịmara na eriri gị eri a wee sịgbazie asị dị iche iche si na ọdịnala na demon ka ha na-efe na ha na-efe Chukwu. Onye gwara gị? Ndị Igbo marụ na nwa bụ ife na Chukwu bụ ike na ha ma na Chukwu dị
ndị Igbo chi n'afa ha na-aba wee na-egosi na ha ama na Chukwu okike dị. Anyị na-aba Chukwu bụ ike, anyị na-aba Chukwu dị, anyị na-aba Chukwu nọnyere m dịka my name. Anyị na-aba afọ iji wee too Chineke. O nwere agbụrụ nọ n'elu ụwa na-aba afọ ito Chineke karịa ndị Igbo, maka na ọnwa mba dị nsọ. Anyị wụ agbụrụ fụrụ Chineke n'anya. Ihe emeziri onwe ejezie wee kpọwazie ndị Igbo aja afọ a. Ndebezie mgbe ndị abazi genuzie ground, ha bidozie demonize bezie ọdịnala, na-agwazi ụmụazị na nne na nna unu na-ekpere ajọ mmụọ, only to remove their mind from ihe usoro okpukpere n'ala Igbo. Mgbe ha bịa rizie ndị be anyị erie ọdịcha ndị nna nna anyị, ha wee mee introduce their own ancestors. November 1 kịta emekwa Feast of All Saints, ndị nna nna ha na-celebrate. Ihe na-emere ndị Igbo na-egoro nwanne anyị nwoke Fada Tans ka a kara agba okirikiri ikwupụta na osent wee nye ha. A ka debere na Blessed Iwenetans, mana Pope John Paul II nso wee nọrọ, wee bịa n'ọba wee declare ya servant of God, abụrụgo senti tete. Abịa na nke nwanne anyị nwoke a na-eplay politics. Ndị Igbo nwee n'uche. Ana m achọ ịgwa gị na o nwere ihe ọsọkwara ụnụ na-ewetara ego eji alụ Rom. Enwere ihe ga-emecha ka enye onye Igbo pope ọdụrọ possible, maka na a na-eplay international politics. Ihe a na-etinye ndị Igbo wee ebe a na-eweta ego eji asọpọtụ mgbasa ozi ha, mana ha ya etinye ụnụ na position of leadership. Nwanne anyị nwoke Cardinal Rinze kedu ebe etinyere ọrụ ịfụ maka interreligious dialogue ka etinye na position ndị Igbo ka anyị nwere uche. A na-eri anyị front and back, abanye wee demonize anyị, gwa na nna nna gị abụrụ ya. Mana ọkwa disenụ ndị ụka Roma kọwara gị na ị ga-ayọ na anyị celebrate descent. Eso m nọrọ na Purgatory Society, a group a na-akpọ Purgatory Society the Catholic Church n'ụka Roma. Anyị kwenyere dịka ndị Purgatory Society na okpukpere ndị Roms wee dị, na ndị nọ na Purgatory ya yọtara anyị ndị nọ n'ụwa ayịyọ. Yes, ha kwenyesiri ya ike. Now kedụzi ka esi agwa gị na nna nna gị amayọtawuru gị anyị ikwenye? So a na-achọ ịgwa gị ikwelu na nna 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 gị ha wee gbadaba tiri mgbe ụwa bidoro from be nna gị, na ndị nna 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 gị ha wee gbadaba n'ikwu nne gị tiri mgbe ụwa bidoro, na onwere onye n'ime ha bido ndụ dị mma, na onwere onye n'ime ha ya yọtara gị ayịyọ. Ikwelu ịma ọ na-eriri gị eri, then a na-epromote their own. Kedu ka obi ga-esi wee dị nna nna gị ha na n'ibicha alụ ndụ nke a wee batara na mmụọ ebe ị na-eselebreti St. Catherine of Siena, St. Anna Catherine Emmerich, ị na-eselebreti St. Anthony of Padua, ị na-eselebreti St. Paul of Tarsus, ị na-eselebreti ndị a, mana ya forefathers na-ebe akwa n'anya mmiri mgbe ha na-afụ gị ka ị na-eselebreti ndị ọzọ wee mee ihe ignore. Ndị nna nna gị ama adị happy with you. Nwa ha jụọ gị bụ onye nna, gị bụ onye nne, ofu akwa na-eleka gị n'ukwu, ibu ọnụ na-agba mbọ maka ọdịmma ụmụ gị. Kedu ka obi ga-esi wee dị gị gbagoro mbụ a in the next 100 years wee join ya ndị ichie na adapụọ? Kedu ka obi ga-esi wee dị gị na afọ niile anyị talụ buo ọnụ ifi nwụkwuo ụfọdụ ịmụ na nkwụsị ebe ị na-azụ nwa imesi ihe niile a oru na ana mmụọ ịfụ nwa gị ka nwa gị na-eselebreti ọ rapụrụ n'obis Maria Goratio, ọ rapụrụ n'obis Padropio, ọ rapụrụ n'obis mee ignore. Will you feel happy? Won't you feel disappointed? Na ndị ọ na-akpọ a contribute to time to their well-being, gị nwa na onwe gị bụzi mmiri bụrụ anwụ na-agba mbọ maka ha, ọ mee ignore. Won't you feel sad? Ndị Igbo na tana erigo ụnụ. Ụfọdụ bịara ụfọdụ ya na-asị na ndị Igbo worship demon is a lie. Igbo spirituality worship God Almighty. Let me use myself as an example. To the glory of God. Abụrụmụnwa si wee bịa bụrụ ụda meshi na Ogbuefi Eze-Ana. We are descendant of Nri. Yes. As it pleases God Almighty, abụrụ anyị na-akpụ alụ. Ịghọtara ya? Now, mana ihe na-achọ ịkọwalụ gị bụ anyị nwa na-akpụ alụ maka na ọ nri ji ọfọ Igbo.
anyị na-agwa gị ihe bụ alụ n'ala Igbo. Igbu mmadụ bụ alụ n'ala Igbo. O nwere mgbe Igbo spirituality ji wee eva sọpọtụ igbu mmadụ ma ọ bụ ime alụ dị iche iche. Ọdịnala Igbo ya agwa gị, agwara m ụnụ na ọ bụrụ onye ọbụla ji nzu ma ọ bụ onye ji ọfọ, na nwoke si na-eji ọfọ, nwaanyị si na-eji ọfọ, na ọfọ ma onye ji enu, na onye bụ ezigbo onye ọdịnala bụ onye na-asọ nsọ ana. Ọ bụrụ na ị dị asọ nsọ ana, forget it, bụrụ onye ọdịnala. Ịghọtara ya? Na wee gwa gị na ọdịnala Igbo fọbidiri gị n'ime ejekwu nwunye mmadụ na ime eme ihe a na-asọ nsọ n'ihe egbu ọchụ. Anyị bụ ndị na-akpụ alụ wee kọwara gị na ime ụfọdụ ihe ndị a na ị ga-akpụ alụ n'imerụ mpụ. You contaminated the land and your action will bring calamity upon the land. Ọ ihe anyị believe on ya. Anọ nke bụ eziokwu na Igbo spirituality. Ọdịnala Igbo asọpọtụrụ onye igbu mmadụ na onye anywhere. Anyị believe imekọta mgbe buru gboo na o nwere ndị na-ahụ ha gbuo mmadụ ha gba ọsọ ọchụ. Ihe ha ji gbaa na obodo dị anya bụ n'ihere, maka na ha ma the consequence of contaminating the land, the same land ha ga-ebi na ya, ada aka ha zuru n'ọbara. A na-agba ọsọ ọchụ. Onye abụ nkụzi Igbo. Eziokwu na o nwere agbụrụ ụfọdụ ma ọ bụ ụfọdụ wicked king during their reign, they committed dastardly act of ịkwafu ọbara n'ụdị a ma ọ bụ n'ụdị ọzọ. O nwere arụsị obodo, original arụsị obodo ejiro mmadụ ewubịa. Yes, bọsị na-akụzi gbasara arụsị, mana o nwere ndị bụ out of their own ignorance. Ọ bụrụ na ị nwere onyinye n'Igbo mystic, yes, ị ga-ekwubi okwu kpọtuo anjelu nke Chukwu ọbụla ị chọrọ, wube ọlta n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Anjelu nke Chukwu ahụ a na-agọvan that ya ọlta site n'ike okwu ọdụ. Ihe what you don't do or what you don't know exist. Kama ihe imewuro o nwere ike ọdụ ka ọ na-eme exist. But I can tell you na o nwere ndị ka nọ ndụ n'ụwa taa bụ mystic nwere ike ịkpọtụ mmụọ ankọ ọlta, mmụọ a na-eji ozi na ya bụ ọlta, ezigbo mmụọ. Mana ihe imewuro isi nọ na ọ na-eme exist. Ogbe okwu arụsị ọbụla ndị mmadụ out of their own ignorant jere chụọla aja mmadụ, ndị a mere ihe ndị out of their own ignorant. Ndị a jee chụọ aja anwa dị selfish. Ndị a jee chụọ aja anwa gbuo mmadụ, committed more dastardly act. A ga-akpụrịrị alụ. Onye akpatara na ọ bụrụ na be anyị onye na-efe mmụọ okwu arụsị mmụọ, a ga-eje gba afa, agbasịa afa ewee malụ ka o si wee fee ofufe n'okwu arụsị a. Ọ bụrụ na o metara ihe alụ, ịma na a ga-akpụ alụ before the next chief priest ga-abanye. That is normal thing. So na nna mụtara nna gị ewu ofeke bụ onye opi ọjọọ, onye na-egbusi ndị mmadụ in order ka o wee nwee ike maghachi ibu ihe ọ na-ekwu. Ha kọwara gị etu arụsị. Arụsị abụrụ arụsị na-eji aka ya asị na ọ ya anwụ 7 days time anwụọ. Ihe awa ọgwụ agwụrụ agwụ. Arụsị na-anọ for justice. Ịtụọ mmadụ na arụsị, ihe arụsị a ga-eme bụ isipụ ya weta complain ihe mmadụ mere. Arụsị eje gwa mmụọ nwe onye anwa ka o nwee mmụọ nwe onye anwa nekwa ihe dị etu a nwa gị mere na odize abụrụ ọnwụ. Ekpe ikpe ịmara etu esi ekpe ikpe na court ka a ga-esikpe ya ikpe till at a point mmụọ agha ezipụrụ ozi atụrụ onye ahụ na ya na mmụọ nwe onye ahụ wee agree na onye a dịzabụrụ ọnwụ. Mmụọ na-eso onye ahụ ewepụ aka ọnwụ egbuo ya. Mana n'ụtọ na ndị mmadụ chọrọ greediness ka a sị na arụsị a na-egbu ndị mmadụ anyhow o je gwọrọ ọgwụ tinye ihe gbuo n'ime na arụsị werezie ọgwụ a na-egbusi ndị mmadụ. Ihe a bụrụ onye ahụ arụsị n'ihe ọ na-eme mpụ na ọtọ na ọ ya ata ọfịa ya na ezinụlọ ya ata ọfịa. So ana m achọ ịkọwara gị na ọ bụrụ na nna gị tinyere aka n'ịkwafu ọbara, ọ nwere onye nke pasọ sendịrị m meseji taa, amara na pasọ ma onye ụka eriri nkịtị, o wee sị na mgbe ochie na-eji isi ndị oru sabụrụ enyi mmadụ asị fafafa. Are you a living witness? Mgbe enyi nna gị nọrọ ndụ that time, yes, eji isi mmadụ wee die. Ana m achọ ịkọwara na ọ bụrụ dị atọl na o nwere ebe eji isi mmadụ wee dị mmadụ. That was done in error. What they did is arụ. They committed dastardly act. Imagine because of na o nwere ndị bido ndụ dị etu a gbuo mmadụ out of their own selfishness and wickedness, wee jee bete isi mmadụ wee jee nye mmadụ na ihe a mere because of that. Ịkọwara ha ihe a mere ụba alụ and a ga-akwụ alụ. Ọ bụrụ na agbụrụ alụ, dị nwoke ahụ na family descendant ya will suffer. Ị ghọtara ya?
so adịghị ha mere ọ bụrụ ọdịnala Igbo ọ bụrụ Igbo spirituality si ha mee Igbo spirituality still maintain na igbu mmadụ bụ alụ n'ala Igbo so ihe eji maka ịhapụ ike nyụrụ ahụ ije na-eke isi ọkpọ ọ bụrụ na nna nna nke gị mere alụ gbuo mmadụ ka o wee kee ike ka o wee mebuga ọnụ ụmụ ya ka ọ kọta alụ afụfụ ime eji maka ihe si n'ọdịnala Igbo niile o nwere ndị kere ike gboo ihe arụ ọgwụ oke ọgwụ a na-akpọ Igbo bụ ọ dịbụ adịrị mana ị nwere idea ajọ ọgwụ a na-akpọ Igbo bụ ọ dịbụ adị oke ite dịbụ adị na ndị ọdịba ya akpọasị afa ha ihe niile na-abụ ajọ ọgwụ agwọrọ eji wee kee ike eji wee gbaa odogwu ọgwụ anyị sọrọ n'Igbo spirituality ọgwụ ọbụla agwọrọ ọgwụ ọjọọ ọbụla Igbo spirituality kwekọrịtara na igwe bụ ike enwere ike onwe ihe na-eme n'obodo agbakọta ndị okenye adụọ ogu tụọ ogu onwe ihe a na-akpọ ịtụ ogu n'obodo onye ọbụla ji ihe ọjọọ bịa n'obodo a na jide etidi ya ọfọ ị ya na-afụ ya atụ ogu mechaa ya o nwere ka esi etinye n'obodo ị na-abata pas tata ogwu ahụ adị n'elu ijekwa na ogwu alụsị ga na-afụ ebe a tụrụ ogu so ogwu a was done out of love atụrụ ya emere ya out of wickedness mana ajọ ọgwụ bụ ọgwụ agwọrọ uche obi ọjọọ iji wee megide mmadụ ma ọ ka ịnara mmadụ okie onye nwa bụ ihe bụ ajọ ọgwụ ọdịnala Igbo a sọpọtụrụ ụdị ihe na-etu anwa obodo nwere ike ịnọkọta etu a jikọọ aka ọnụ wee kwubie okwu wee sị na ha chọrọ na o nwere ndị agha na-ada abịa awakpo ndị obodo ha na-egbusi dibe ha n'ụbọchị tata na ndị na-etu a na ha bịa ụdị ihe na-etu anwa na ha ama na free ha eje tụọ ogu ma ọ bụ jikọta aka ọnụ wee gwọọ ọgwụ mana ọgwụ a ha gwọrọ abụrụ maka imegide mmadụ mana ọgwụ a bụ ka ndị ile ọbụla na-achọ ịbata obodo ha gharazi ịfụ ụzọ ha ga-esi wee bata mana ha kachie ntị bata abata aka kpara ha emechaa ya ha etinye ya ọfọ maka ọdịmma ha nke a bụ ihe Igbo spirituality kwadoro mana nke ọbụla emesialụ je gwa ajọ ọgwụ ịma atụ o nwere ndị je gwa ajọ ọgwụ ma ọ bụ nna nna ha gwara ajọ ọgwụ maka nna nna ha tiri mmọnwụ ya na-ewu ewu n'obodo ị na ọda ka ọ bụrụ ọ dị feb mmọnwụ ya na mmọnwụ ọzọ adịghị ama aka maka ajọ ọgwụ o ji eti mmọnwụ ihe a bụrụ ọdịnala Igbo si aja egwọba ajọ ọgwụ ọ mbuga ihe ka o wee ebe ebuga ụfọdụ ụmụ ndị bụ ndị gbalụ dị nta ọchọ mgbe ochie anwa ka ọ bụrụ the greatest hunter o je daa ajọ ọgwụ daa ajọ ibubo wee je na-agbata ya na-agbata agụ na-agbata elefantị na-agbata anụ ndị ọzọ adịghị agbatawu maka na ọ na-ehi agụ ma ọ na-ehi aja anụ ọ bụazia n'etiti anụmanụ wee nwee ike gbuo ihe awa ajọ ọgwụ ka nna gị gwọrọ ọ bụrụ ọdịnala ka nna gị mere nna gị gwọrọ ajọ ọgwụ nna gị bụrụ onye na-agwọ ajọ ọgwụ na-eji ndị mmadụ agwọ ajọ ọgwụ ka o wee dị feb mgbe ochie nna gị gwọ ajọ ọgwụ ka ọ gwọrọ ọ bụrụ ọdịnala ka o mere ịghọtara ya so ije eje taa ọfụ ma ọ kpochaa ihe nna gị metara kwuo na aka gị adịrị ya so ọ bụrụ ozi na nna gị meta mpụ ibo ya n'ọdịnala ọ bụrụ ọdịnala sendịrị ya I can tell you even n'ụwa anyị nọ na kịta o nwere ọtụtụ ndị ka nọ into occultic practices na-egbu ndị mmadụ ihe asịsị because of na ụka na-ewi n'ụka sendịrị ha Christianity does not even send you to go and belong to occult group and na-egbu ndị mmadụ ndị mmadụ onwezie ndị ka na-akwafu ọbara ndị mmadụ na-egbu ndị mmadụ na-atọwọ isi na Christianity sendịrị ha ọ bụrụ eziokwu in every religion I would like to be fair in every religion on earth onwere religion sọpọtụrụ gị ji egbuo mmadụ so likewise ọdịnala Igbo does not support ya forefather ije chọọ virgin eji wee lekwa ọgwụ ọjọọ o mere ihe ndị a na-atọ ọfụ ka anyanwa wee meme odogwu omesizi ọgwụ ajọ ọgwụ ahụ na-enye nsogbu n'ezinụlọ gị kịta igbozie n'ọdịnala Igbo meri ọ bụrụ ọdịnala Igbo ịghọtara ya ana m achọ ịgwa gị na ọdịnala Igbo kwenyelụ na onye ọnwụna gburu mmadụ mere alụ na ọ ga-akwụ alụ ọhịa nna achọ ịkọwalụ gị mana ọ bụrụ na onye anwa o nwere ezinụlọ dị iche iche mere alụ dị iche iche dị ka ha wee mee oge odogwu ịghọtara ya ezinụlọ ndị dị etu a ka na-ata ahụfụ ya ruo taa mana ihe nna achọ ịkọwalụ gị bụ na Igbo spirituality does not support it ka mmakwalụ gị atụ ị na-achọ ịkọwara m na
na o nwezie gọvanọ ma ọ bụ onye ọchịchị ma ọ bụ kenge na-eje ụka n'elu ụwa mee ihe ọjọọ iji eje maka ihe si na Kristianity sendịrị ya, ọ bụrụ Kristianity sendịrị onye anwa. Ụfọdụ ndị a na-ebu eme mpụ na ọtọ n'ụwa taa na-aza Jọn, na-aza Emmanuel, na-aza afa ndị ụka dị iche iche, mana ọ bụrụ ndị ụka sendịrị ha. Ana m achọ ịgwa na okpukpere ọbụla na-enwere ndị bụ ndị ajị ya. Etu anwa ka o si dịkwa n'ọdịnala Igbo na mgbe gboo na o nwere ndị bụ ndị ha dịrị under the umbrella na ha bụ ndị ọdịnala, mana ha bụ ndị na-eme mpụ, na-eme ọtọrọ, na-egbu mmadụ. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m chọrọ ka m kọwara ụmụ Igbo bụ na n'ọdịnala Igbo dị nsọ. Ọdịnala Igbo nwoke a nọ na vileji na-atụ nzu, na-awa ọjị, na-awa akpọ ya na oku ụmụnna. Ihe ọma okwu eziokwu, nke ọmara ọ sị na nke a bụrụ eziokwu. Okwuche eziokwu ọma ọ na-abịa. Ịbịa ka ịbịa nye bribe na bịa, ọ sị gị na ya adịrị interested. Na ọ bụrụ na ọ maka okwu a na gị na nwanne gị na ya bịa ụbọchị ahụ ya ekwu eziokwu ya gba onye abụ onye ọdịnala. Ịghọtara ya? Ọ bụrụ onye na-agwọ ọgwụ na-egbu mmadụ si na onye ọdịnala. Ana m achọ ịkụwara na ọdịnala asọpọtụrụ ime mpụ na ime ọtọdọ, na onwe onye ọbụla ha dịrị under the umbrella of ọdịnala na-eme mpụ, na-egbu ndị mmadụ, na onye ahụ na-eme ya out of his own understanding and out of his own wickedness. So ọ bụrụ na o nwere ya fọfada na-egbusi ndị mmadụ, ihe ị ga-eme ewu ịbịa ka m gwa gị ihe ị ga-eme ka ikewakwuo onwe gị na ntaramahụhụ so na ya bụ ajọ ndụ nna nna gị ha biri. Maka na ancient book si na a ga-eji ahụhụ nke ndị bụ a ga-eji maka mmehie nke ndị bụ nna wee lụta agbụrụ ya wee ruo na agbụrụ nke ịnọ. Ịghọtara ya? So ọ ihe ị ga-eme ewu ịkwa aka Pilet kwọrọ si na ihe ọbụla nna nna gị metara na ọ dọrọ n'isi nke ọjọọ, ya na ịkpọkụzie ezi mmụọ ndị nna nna gị ha kpọtụrụ ha ji wee lụkọ ọrụ na ngwurube nna gị. Ọ bụrụ nna nna niile mere nke ọjọọ. Yes. So isi na onwekwanụ ndị nna nna ha mere nke ọjọọ, ha mee ihe ha kwesịrị ime ka ha nwere onwe ha, ka a ghara ịda akpọ ọdịnala Igbo aja afa. Ka m kwụsị ebe a. Ama ndị ghọtara nkụzi anyị ji wee bịa. Ọdịnala Igbo enwere so many lies ndị mmadụ like ụfọdụ ndị ya sị na-egburu ejima. Ọ bụrụ Igbo spirituality siri gị ji egbuo ejima, kama o nwere ụfọdụ ndị kenge, ụfọdụ ndị eze out of their ignorant ha decide ya to permit such a thing to happen. Ọ bụrụ ọdịnala Igbo, ọ bụrụ Igbo spirituality sịrị thou shall not kill, we still send you to go and kill. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a anyị kụziri taa, send the alum message na WhatsApp 0813 8243 871. I repeat, 0813 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Ekwu m okwu ngozi n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu sị ka ọmaka meela ụnụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Remain blessed. Ndị ọma na-ege ntị, ndị enyi m na social media, YouTube and Facebook, lụtakwa. Ọ bụrụ na ị chọrọ ka gị na Ogbuefi Eze-Ana Ugochi tubelu by direct, send them message na WhatsApp 0805-7837-672. Ya gazie. Mana ọ bụrụ na ị chọrọ ịkpọ nọmba nke mbụ ndela. Yes. Ka ọ dịkwa n'oge awa nke eziokwu echi niile. Daalụ.